Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochitubelu nwa Adama. Anyị na-agbụ alụ. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple na Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. A sị na Ọmaka ga-emere anyị na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m onye chụba anyị ya daa. A sị m na akakaka anya ma anyị jijiji anya ma anyị. A sị m na ihe ọma ga na-emere anyị ụtụtụ, ehihie, ya na abalị. A sị m na anyị gboo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ na anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ga-ebute mma, anyị gboo n'aka ekpe na anyị ga-ebute mma. A sị m na onye sị na akwa ya macha na mpama ya bara nke ya. A sị m onye chụba anyị ya daa. A sị m ihe ọma dị n'elu ya daala anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m ihe anyị ga-eri bịa, ihe eri ya bịawo na. A sị m ọfọ tiwo ndị ajọ mmadụ ala, tiwo ndị ilo. Ife ọma ka anyị si na ya emere nwoke merụ nwaanyị. A sị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. A sị m ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya ihe m kwuru. A sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye ahụ tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise abịaga n'ụbọchị tata wee na-agọkwa ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị na-echere anyị ezi echiche, ndị niile kụrụ mbamba n'Ugochitubelu ọdịnala temple. Na-agọkwazị ọfọ n'isi ndị niile na-egburu mma anyị ji alụ ọrụ anụ. Na-agọkwa ọfọ n'isi ndị na-abụ ha nweta ozi anyị, ha ga-eche ya ha tụsara ya ndị ọzọ. Anyị sị na Ọmaka ga-emere ha niile. Anyị na-agọkwazị ọfọ n'isi ndị niile na-agọ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Ndị niile na-esonye ka ha wee keta oke na aja na ọfọ niile anyị na-agọ n'Ugochitubelu ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Na-ewetakwazi ndị enyi m niile nọ mba ofesi dị iche iche na ndị anyị na-alụ ọrụ dị iche iche. Anyị si na Ọmaka ga-emere unu niile. Wee na-agọkwa ọfọ n'isi ndị niile na-eso ọdịnala Igbo, maka na asị m na ezi ngwa ọbụla ha ji ekwo asịsị wee na-asị na ọ ya akwa na ha. Ise abịa n'ụbọchị tata wee na-akọwara ụmụ Igbo ka ha chighata azụ n'ọdịnala Igbo, na-agba afa ka ị na-ama ihe na-eme n'ụzọ gị. A gwara m ụnụ sị na ịgba afa bụ spiritual abụ ka ọ bụ na onye amara ebe mmiri nọ wee bido mabụ ya ama ebe mmiri ya esi wee kwụsị. Mana ịgba afa mara ihe na-eme n'ụzọ gị, ị mara ma o nwere mmụọ dị iche iche ndị na-agba gị ụgwọ, mmụọ ndị na-atụghị anya ekene n'aka, mmụọ ndị na-emere gị ihe i wee kene ha, maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị ya gwọta ọzọ. N'ụbọchị taa achọrọ m ka nkọwa gbasara ihe m kwesịrị ịma n'ọdịnala Igbo. Isiokwu n'ụbọchị taa bụ elemental beings. Elemental beings ọnya ka m chọrọ ikwu maka ya n'ụbọchị taa. Kedu ndị bụ elemental beings? Elemental beings bụ those closest beings that is closer to you. Ha gụnyere nke mbụ chi onye ụwa gị. Enwere m n'ụbọchị nkụzi gbasara chi onye ụwa mmadụ si na ya chi onye ụwa gị ewu the closest being to you. Nke a bụ ofu. Nke abụọ na elemental beings bụ you are agwụ. Kọwara ndị mmadụ wee sị na agwụ bụ na use layman language ka ị wee ghọta ihe agwụ bụ. Agwụ bụ mmụọ na-eso mmadụ, the closest being na-eso mmadụ, ya na onyinye amara chi mmadụ nyere mmadụ. Maka na ọ bụrụ na onyinye anwa na mmụọ ahụ na-eso gị ọha nwa bụ agwụ, then nwee gwa na talenti ọbụla mmadụ nwere bụ agwụ, mana na o nwere mmụọ nọ na behind every talent ọbụla mmadụ nwere. Mana ọ bụrụ na
ịchọ ịlụ agwụ na ịchọ ịstọrọ agwụ gị na ịlụ agwụ bụ ịkpọkọta mmụọ niile a gị na ha so, mmụọ niile a na-emere gị ihe, mmụọ asụ onyinye ị nwere, ịkpọkọta ha ọnụ wee nye ha direction, wee gwa ha n'ụbọchị taata ị na-achịkọta ha ọnụ na-enye ha direction na bido taa na ha ma emebisikwara gị ihe ọzọ, kama bido taa na ị ga na-enye ha oke ha, na ịgụrụ ogologo inye ha oke ha, na bido taa na ha ma emebisiri gị ihe ọbụla. Mgbe inyeji ha direction anwa onye abụ na ịrụ agwụ ga-ebido n'ụbọchị ahụ inyere ha direction n'ụdị ị chọrọ ka ha gaa, bido wee lụwalụ ọrụ. Agwụ mmadụ na chi onye ụwa mmadụ ndị niile na-so na elemental beings because no ha bụ dị ejighị eburu ma si enyi na dike, ọha bụ the closest beings nọ nso dị directly to you. So na mmadụ onye ọbụla ma ihe ọfụma ga na-emeta the elemental beings mma, maka na ọha nwa ga-eburu ayịyọ gị, ọha nwa maara gị nke ọma, ha nwa ga-eburu ihe gbasara gị wee jee wee sọmitie ya n'ebe a ga-anọ wee za gị arịrịọ ị na-arịọ n'ụbọchị. Ọha nwa bụ the closest being, ọha nwa mara mkpa na-akpa gị, anọ ọha nwa akwụkwọ anyị iji afụ ụzọ na mmụọ. Ọha nwa ga-eburu ayịyọ gị wee pass it to higher beings, the decision makers bụ ndị ichie, maka na ndị ichie wụ ndị nọ na the higher level of spiritual consciousness. Ọha nwa bụ nọ at the rank of decision making. Ha nwa bụ ndị ga na-enye aka na-ekwubi okwu, ha nwa bụ ndị wụ na ọha ga na-decide ihe na-eme. Maka ihe ị kwesịrị ịdị closer to your elemental beings. Ị mara uche onye ụwa gị na ọ dị very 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 important. Ọ bụrụ na nwa agwa ndị mmadụ na-asịara na ọchị mmadụ a na ọnyanwa bụ ụzọ, ọnya ka ndị Igbo ji aba afa chi bụ ụzọ. Ndị Igbo na-abakwa afa wee na-asị na chi ji oke, ọchị ji oke mmadụ, mana ị ga-amarịrị chi gị anwa wee nọrọ nso closer to ya janwụ chi gị. Ọ bụrụ na gị na chi gị, ndị Igbo tụkwa n'ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ, meaning na ọ bụrụ na chi gị ekwetara anọrọ n'izu ọbụla onye ilo na-agba ma ọ bụ nkata ọbụla onye ilo na-akpa iji megide gị, na isi gị na-acha, isi ga-acha gị awọ. That is, ọ bụrụ na chi gị ekwetara na ihe ọjọọ niile ndị mmadụ zuru n'ebe ị nọ ga-ezute gị, ọ ma ezute gị. Chi gị abụ onye mbụ na mbụ gasị no na onye abụ nwa m fụrụ n'anya, na onye abụ nwa na-erube isi, wee intercede on your behalf. Maka na ị nwere ike ịfụ beyond their nose, ịma afọ ihe na-eme na mmụọ. Ọ nwere ụbọchị m kọwara gbasara spiritual consciousness wee sị gị na before ihe ọbụla na-eme na this gross material world, it must have taken on form in the spiritual realm. So ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ị chọrọ ka ị nwee ọnụ na-ekwuru gị na mmụọ, ị mara na ihe ọ pụtara bụ na ị ga na-emeta chi gị mma, ị ga na-emeta chi onye ụwa gị mma, na onye nwa ọnụ ga-ekwuru gị na ana mmụọ. Ịfụrụ ya? Ọ nke a ka m na-akọwara ka ime ka ịghọdoo gị anya, ka ịghọta dị mkpa ọ dị mmadụ imetachi ya mma. Example, ọ bụrụ na n'ịbụ nwatakịrị adịghị erubere chi onye ụwa gị isi, ị draw closer to ya chi gị, mara ọkwụrụ chi onye ụwa gị, mana ị na-emeta mmụọ mma, ihe mmụọ ga na-eme, ọ na-agbado gị mbọ ka ihe ọma na-emere gị, maka na onye mmụọ riri nke ka ọma. Ya bụ na ọ bụrụ na iwu onye Igbo mana ị marọ chi onye ụwa gị, ịdị ịmarọdụ na mmadụ na-achụpụrụ chi ya aja, na mmadụ na-achụpụrụ chi ya aja. Ọ bụrụ na ị marọ nke a, ị mara ị na-egbu onwe gị oge, maka na ọchị gị ga-akwụdogoduru gị. Ka ọ gwa ndị mmadụ na-enwere ihe dị iche na chi na chi ukwu. Ị ghọtara ya? Chi is your personal guide. Ị ghọtara ya? Chi ukwu bụ nke ahụ chi nke karịsịa nke pụrụ ime ihe niile, onye ahụ chi ukwu.
lotakwa ihe akwụkwọ nsọ ka m were ihe akwụkwọ ndị ụka ọbịa kwuru, maka na dịka m kwuru na nna alaike iji ihe mmadụ maara wee mara ya atụ ihe ọ na-amaghị. Ọ bụrụ na akwụkwọ ndị ụka ọbịa kwuru na mmadụ bụ chi, mana na mmadụ bụ obere chi, so ịghọtara ya. So na ndị Igbo na-atụkwa isi na mmadụ bụ chi bie, ịghọtara ya. Na mmadụ bụ chi bie mmiri, maka na o nwere ihe ọma ị ga-eme elu mmadụ, ị nọrọ ọdụ ka chi onye anwa, ịtago. Etu ahụ ka ọ dị. So maka ndị gboo kwenyelụ na mmadụ na-abụ chi bie, ịghọtara ya. Then mana abịazie na chi ukwu, nke ahụ abụ nke dịrị the unmovable mover, the creator of the whole universe, ịghọtara ya. Mana gị nwa na onwe bụ na-ege m ntị, ị ga-agba mbọ ka ịfụ na ị nwere onwe gị closer to ya chi, maka onye bụrụ chi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ. O nwere ihe a na-akpọ PR, personal relation. Personal relation gị bụ na ị ga-establish good relationship with chi gị, so ka chi gị wee na-anụrụ gị ọgụ. Personal relation ọ dị very important. Wee jụọ n'ọdịnala Igbo, the elemental beings, their work, ha ọrụ ha bụ ndị angel nke Chukwu, ndị na-eburu anyị bugara Chukwu bujie to entities of powers, ebe a ga-anọ wee zaa anyị ekpere. Ndị wee na-ajụ maka ndị mmadụ wee na-asị ụbọchị taa weda ma ndị ọdịnala na anyị na-efe the elemental beings, the answer is no. Iwu ọdịnala bụ iwu usoro okpukpere na-efe Chineke nke kere enu ka ana. Ihe anyị na-eme the elemental beings, the helpful beings, all the animistic, ihe anyị na-eme ha bụ anyị na-akwanyere ha ugwu, anyị anaghị efe ha efe, ịghọtara ya. Ọdịnala Igbo, elemental beings, we are not worshiping them, kama na ihe anyị na-emewu, anyị na-eme ihe a na-akpọ personal relation, ịtago. Ndị Igbo tụrụ nso na isi a na-ata ebe akpọrọ ya, na ihe anyị na-emewu inye ha oke dịrị ha, build bridges, personal relation with the elemental beings, ndị ga-eburu anyị ya anyị buga ya n'ebe a ga-azị ya, bugara ya chi nke ukwuu, bujiere ya na entities of power, ebe that problem will be solved. PR means that ọ bụrụ na ịbụ onye na-achọ contract, mana na ministry ebe ị na-achọ contract, o nwere ndị ụfọdụ ndị mmadụ ọdịka mmadụ ị nwere ike isho PR, personal relation, ka ha wee nyere gị aka wee nweta ihe ị chọrọ. Does not mean that you are worshiping them, no. Mana i build personal relation. So nsọpụrụ a na-enye chi nke ukwu, Chukwu okike, nye ga-abụ karịsịa ọnya ka a na-akpọ latria. Nsọpụrụ a na-enye chi nke ukwuu, nye akere elu ka a na kee ụwa, ka ihe niile dị n'ime ya. Mana nke anyị na-enye the entities of powers, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, ka a na-akpọ hyperdulia. Anyị na-akpọtụrụ ha ka ha nyere anyị aka welu nweta ihe wụ ọchịchị obi anyị. Dị na ụfọdụ nwere ike ịsị nwaanyị anyị ji atụrụ ha mmanya ọkụ, ma ọ wapụrụ ha ọjị, ma ọ bụ gbuoro ha anụ, mma ewe one by one. Ihe anyị ji atụrụ ha nzu uwe ihe ọma, nzu uwe ihe eji ekene, nzu maka na asị na onye wetara nzu wetara ihe ọma. Na aka mmanụ nzu ama amanata unyi na nzu uwe ihe ọma. Yes, anyị na-atụrụ ha nzu maka na onye kene sọni ekene ya. Ihe anyị ji awapụrụ ha ọjị ma ọ bụ ịtụrụ ha nkwụ ọkụ bụ well done, maka nke unu mere eme, ka ike wee dị unu wee na-arụla anyị ọrụ. Anyị na-awapụrụ ha ọjị maka na ọjị, onye wetara ọjị wetara ndụ. Ọjị bụ ihe ọma n'ọdịnala Igbo, ihe eji ekpe ekpere. Ọ bụrụ na ijegoro na be mmadụ ibe gị, ọ ga-eweta ọjị, ịwa ọjị, na ịwara ọjị does not mean na efe onye ahụ ofe. Na anyị na-awara ndị ọjị ewu ndị karịrị anyị, ka anyị na-asị bikonu na anyị na-awapụrụ ụlọ ọjị n'ụbọchị taa, ka unu nyere anyị aka wee yọta ihe dị etu a, gboro anyị mkpa dị etu a.
maka na ọ bụrụ na ikene ha na nke ha mere ike adịghị agwụ mekwa ọzọ. Ndị Igbo na-atụ ilu si na ekene nwaanyị na-agwa akịrị ike adịghị agwụta ọzọ. So na ihe anyị na-enye ha bụ nsọpụrụ kwesịrị na anyị ga-enye ha dịka ndị na-enyere anyị aka na mmụọ. Ịghọtara ya? Na anyị na-awa eweta Igbo weta ọjị ha ekene Chukwu Abịama nke pụrụ ime ihe niile, ekenecha ya akpọkụzie ndị anjelu nke ya, ndị ọ bụ ọlụ ha iburu anyị ihe anyị na-eto o si wee dịrị anyị wee bujere chi nke ukwe pụrụ ime ihe niile. So nsọpụrụ anyị na-enye ha bụ nsọpụrụ anyị na-enye ha maka na ha bụ ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Abịa n'ife mme anyị na-egbu, ihe mme anyị na-egburufa abụrụ na anyị na-egburufa ife mme na ha bụ Chukwu. No, ife mme anyị na-egburufa bụ mmụọ, ka mmụọ enwelo ihe o ji ego eme. Ịghọtara ya? Mmụọ enwere ọnụ o ji eri ife, na ọ bụ otito ka mmụọ na-eri. Mgbe ahụ anyị gburu anụ, ihe mmụọ chọdebere ebe a bụ the life, bụ mmụọ, bụ ndụ. Maka na anụ ọbụla i gburu ọbara gbapụ anya ya n'ahụ, iwepụgo ọbara a gbapụrụ ya n'ahụ, ọ bụ ndụ dị n'ime ntago ọ ndụ a dị n'ime ka mmụọ na-ewelu aja ka a chụrụ. Then the blood, physical blood gbasaziri n'ala, ma ọ bụ ụfọdụ anụ edebeziri mmụọ. Yes, mmụọ enwere ọnụ ọ ga-eji wee rie n'ọnụ, mana mgbe ahụ ịchụpụ onye bụ aja, ụmụ other elemental beings, the animations, call them lizard, call them birds of the air, call them any animals, will come and feed on those things idebere. Those things, and mgbe ha na-feed on those things idebere, they are returning all glory to the creator of the whole universe. Because ha nwere onwe ha mgbe ịchụpụ onye bụ aja, ha nwa mana ihe a bụrụ ihe dapụrụ adapụ, ọ bụrụ particle, ihe abụ aja achụpụrụ achụpụ. Therefore ha ga-ekene Chukwu Abịama maka ime ka ọ dị possible na ha ga-enweta ihe aja. Therefore they are returning all glory to the creator of the whole universe. Otherwise it's like they are interceding for you, for making it possible for how we feast. Because Chukwu nke igwe, ụmụ the birds of the air enwero ubi ma ọ bụ ọba ebe ha na-akọ ife ha na-eri, mana Chukwu okike si na-esi na aja anyị na-achụpụ anyị bụ mmadụ, bụ the higher beings, wee na-efeed those lesser animals. Ịghọtara ya? Now when Chukwu okike si n'aka gị wee feed the lesser animals, now you benefit from the gratitude those lesser animals they take back to the creator of the whole universe. And that the principal law of givers never lack. When you are giving to lesser animals or lesser beings, or even the joy, the gratitude they are giving to the creator, you are benefiting. It's flowing back to the originator. You got ya? Ọ na-abatara uru ịchụ aja. Ọ nọ ka ọ bụrụ na duto na mmadụ bụ mmadụ, o nwere ike na-achọ personal relation with ya fellow human being. Gịnị ka ị ga-enye onye a? Iwe ekekwe ya nkwa ego, maka na ọ n'uwe ego ka anyị nọ, ihe ọ ga-eji wee gorozi ihe dị ya mma. Mana the elemental beings, you don't need to give them money because they are not making use of the money. So you do sacrifice. And so ihe mmụọ chọrọ bụ that life dị n'anya bụ anụ ahụ iji wee chụrụ ya aja, ka ị na-enye ka obi ka o nyere gị aka wee bujezie ya, ka Chukwu okike abịa ma wee za gị ayịyọ gị. Onye kpatara na ọ bụrụ na anyị wetagoro ọjị, isi Chukwu okike abịa ma onye ka a na-ebu ụzọ akpọ, ịgbachazie wee kenechazie ya, ịyọzie ndị anjel nke ka ha nyere gị aka wee metazuo. Ndị a bụ ndị na-eme intercede. Ịmara etu ahụ ndị ụka ọbịa si asị gị senti nke ayọbara gị ayịyọ, anjel nke ayọbara gị ayịyọ. Ọ ihe a ka ndị anjel nke Chukwu, call them the ogwugwus, the ndị ichies, ka ndị ichie ọha ka ndị ụka kpọrọ sense, they intercede on your behalf. So nwanne, ka ịmụta ka esi achụ aja, na-akpọku ndị a ka ha na-enyere gị aka, na-ayọtara gị ayịyọ,
ka ị ghara ịda akụ ụta. Ị na-akụ ụta bikos ị leghara anya ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo, o wee na-enye gị nsogbu. Ịmara etu esi asị na ịma mmadụ amaka, etu a ka otu bụrụ na ịma mmụọ amaka. If you know them, they will help you to actualize all your dreams and heart desires. Ka ọ ha m n'ọnụ n'ebe a. Abụ m onye nke gị, onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help you live better life. Onwe ihe ọbụla na-akpagbu gị ma ọ bụla ịkụ ụta, ọ bụrụ na ma ọ bụ ihe ị chọrọ ịjụ ajụjụ n'ihe a nkụzi taa, ma ọ bụ ihe nkụzi gị gboo, ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, ma ọ bụ ihe ị ga-eme ka ị wee pụta ihe, send alụ meseji 0805 7837 672 Ugochi Tubel Oraifite. Ezara ihe m na-achịkọwara gị bụ ka ọha m nọ n'etu a. Inwe ajụjụ ọbụla jụọ m, ya gazie n'ọfọ ịkụzikwa n'ọta.